onye na-ekwu ife enwe abụ ekene ka m ji bịa ekene onye ọma ndị ọzọ demedeme obodo chere aka nwee ndị ọ dị nso a na-anwarikwa na-ede a na-agha na-anọzi aka ruru oge rugonarị eji asị narịa n'obi bụ nwanne nna mmanụ adịkwa na-eso okwu enwekwanụ ka esi esepụ nnu na mmanụ ogwumagala asị na ya agaghị ekwo n'ọhịa na-agba ọkụ ghara ije ngala eji wee mara ya ọkwa n'otu ihe na-esepụ nwata aka na ọkọ nri nne ya mana enwere ihe mere ede ji bee nri n'ezie ebe nwata na-ebe akwa atụ aka nne ya nọrọ na ya nọrọ ya ọ bụrụ na nne ya nọrọ ya nne ya nọrọ ya nne ya anọghị mara na ihe na-abịa ya na ya mana ka o si na-adị na na-eme nwata ka emere ibi ya obi adị ya mma akịdị alụm ya mekwa nlụ nwanne m onye si na njem ama mmiri anyị na-aba n'ọnwa n'ihe nyere m anyị wee gba ọsọ ndị ụmụ obi ka anyị na-ayọ ndụ mmiri ndụ azụ mmiri ata na ama azụ anwụ na n'ife adị akọ n'ebe ọ na-adị ntị na ụkwara na-akụ enwe na akụkọ osisi ọ nọ n'elu ya onye nwere akwụ ya nyetụ nwa nchi maka na nchi adịghị arị enu onye mere nwanne ya mere onwe ya ọnọdụ nwanne agba n'ọsọ ọhịa ahụ a sịrị na ọkụkọ adịghị akpa nri ọhịa ahụ a sị na ọ bara uru ọkụkọ na-akpakwa ya nri nyene anya ka ịfụ na nke a bụ eziokwu chukwu ifeọma ka anyị na-ayọ ọnwa ma mgburu anyị ji eji chụọ aja ka o wee buo ome achụsị aja ma afụrụ ude na mara na ihe mere ebe ndị mmụọ n'orugo ka o si eru akwa erugo n'ikiri nnụnụ ngụpị ọnụ ka anyị na-achọ maka na nwoke nwaanyị na-egboro ọja na-eji ụkwa ubebe ndị mmụọ mana ọ bụrụ na ọja adịghị n'ije enweghị isi n'ụmụ Igbo na unu ga-adị ka echi maka na echi adịghị agwụ agwụ unu ga-adị ka ose ọjị maka na ose ọjị adịghị aga iji ihere unu ga-adị ka nzu maka na nzu bụ ndị ihe eji ezipụta ịdị ọcha unu ga-adị ọcha ka nzu unu ga na-amụke ka nzu na uje na mbata ọpụpụ nwụna unu eji awọbụ isi ije maka na isi ukwu adị atọ na mba mgbada nnara ibi bụ uru dinta dị ochi adị akọchi fọfụrụ n'elu nkwụ dinta adị akwa akọchi fọfụrụ n'ọfịa mana nwa dibịa na-eje mgbọrigwe fọ na asọ nsọ na ọmụbụ nwata ama ihe ka oke na-akpọ aga ọgbakọ ụmụnna chukwu ndị fọma ka anyị na-ayọ na-eke n'orie na afọ na nkwọ na ala Biafra na ala Igbo tụmadị na ụmụ anyị ụmụ Igbo ndị nọ na mba ofesi n'ifeọma ga-ezolufa na-eke na ọ ga-ezo ha ka mmiri nke na-eme n'iru ha nọ n'azụ ọ na-eme n'azụ ha nọ n'iru ọ na-eme n'iru na-eme n'azụ ha nọkwa n'etiti tụmadị ka o si na-adị anyị dokwa onye ukwu do onye tado ajọ mmụọ do ajọ mmadụ n'ịga na-akpọpụrụ anyị ajọ ife ndị a mara nrịrị kwampichi n'azụ ọchị eze mana iwe dị n'obi ụmụnna ndị ọjọọ ịgba bụ na fa si abịa chukwu na-akpọpụrụ anyị fa n'ụzọ ka fa gbafuo ụkpaka si n'afọ chukwu oke abịa ma ekekere ụwa ise n'ezie eburu mgbada gawa na oji ya afọ ere mgbadari onye bụ ya ekwere ụtọ tụghara gbuo nwa dị n'afọ ka emesie unu ụbọchị nta ka anyị chụọ na ewere nchi ndewonu.